Viewers all over the world, as you already know my name, Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye si nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye si nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ one of the signs, number 3rd sign of special code words. Ndị mkpọrọ special code words. These special code words bụ ndị bụ iwu na ha ga-ejeriri ozi, ha ga-akọrịrị n'ubi Chukwu. Yes, all their primary reason why they were sent here on earth. Yes, nke eto ọbụla ọ bụrụ na ịbụ onye bido na nwa, ịbụ onye na-enwe this meek in the heart, that ịbụ onye na-eme obi ebere mmadụ na-emetụ gị, especially ifu ndị ọnọdụ ha dị anyị. Mgbe ọ bụ na ịfụrụ ndị onye nọ n'ihe mgbu, onye nọ n'ihe iru uju, onye kwesịrị ka emeri ebere, obiọma na obi ọmịiko a na-eme gị, ị na-achọ ọnọdụ onye dị etu a, kedu ka a ga-esi mee ka onye dị etu a bụrụ onye nwere onwe, ịbụrụ onye ụdị ihe dị etu a na-eme. Yes, I am one of the signs that you are a special called one. But before we dive into today, the details, important announcement. Honorable Child of the Temple, HFNA annual festival live September 15th. Aturaya no Honorable Child of the Temple ga participate in here. We know Bodo Ibo in Nigeria, may I be more we chat him na WhatsApp. He may he was made to Padonyabo Festival. This year festival was special festival. Came wine in a month of August. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. This month of August. Yes. I am a little giving where you can join at any time. I am my intellectual jar. He can go to 4 years now. I am a massive testimonies, but we will not show them on social media. Although necessary, not why we are here. This show to go to the temple, German chapel. The two are the teacher, could be Okuna Hamadum. This will I. The two are going make it in the last day of the month. Then I to Shanya Baja, so this to Nanya again, what and Chikoti and their WhatsApp numbers only. Now, but when you this way, he can mail chat him on WhatsApp. He make token donation to the account number. Forward I have 3 prayer requests I get them on altar. My WhatsApp number remains 08057837672. Now let's continue. Gịnị ka na-ekwu maka ya? Na ihe nke ịtọ ya bụ na-eme na ndụ gị, ịmalụ na ịbụ special envoy, that is ịbụ special called one. Yes, bụ na ị ga-akọrọ n'ugbo Chukwu. Yes, ọ bụrụ na ịbụ onye nwere obi ebere na-emetụ, ọnya ka o ji dị na Bible sị na ngozi na-adịrị ndị na-emere mmadụ ibe ha ebere maka na a ga-akpọ ha ụmụ Chineke. Hello. Yes, maka na ọ bụrụ na ị bụrụ onye na-emere obi ebere mmadụ na-eme, ọnọdụ ọjọọ mmadụ na-ewute, ime enwe ike intercede n'ọnọdụ onye a ka onye a wee dị mma. Elota m testimony nyegoro n'oge gara aga. O nwere otu nwoke okorobịa, the only son. Ihe kpatara anyị ji wee bido monthly ritual aka na-achọ ịgwa gị. Mgbe ahụ anyị bidoro ya, anyị na-eme 9, that is novena, all the novena. Yes, anyị na-eme from 9 days, make the may increase to 21 days before I ever see a monthly. Ihe mere anyị ji bido this thing bụ na before then, mgbe m bidoro ọkpọ okunu, o nwere personal devotion na-eme n'onwe m. Yes, all personal novena. Ha na-eme 9 days. So na-eme ya bụ novena 9 days ya nwa. Ihe na-eme ewu nwere my petition. Edebe m ya na my white altar. Then na-achụzi aja na-ekwubi okwu till that 9 days. At the end of the 9 days, I remember that ritual sitting here where conclude doing. So only one guy went there na WhatsApp. Na no obodo Igbo, na no go obodo Igbo for 21 years. N'ime 21 years, and then the only son. I'm on home ụmụazị sa. Na wo nwoke ndị ọdọ ụmụanyị. As we speak now, na mmụ ya na ahụ adịrị ya. Mana ya no go 21 years n'obodo Igbo. Mana anyị ya na-akpọ ịkpụ blọk, na ya kpọrọ blọk. Moto na ya nwere ana. That is igote ana na ya nwere. Ya bụ ọnọdụ ya dị ọnọdụ imere ebere. The worst thing na ahụ adịrọ m ya.
and actually come here n'obodo oyibo ya na nwekwana ihe ezigbo ihe ya na-alụ. Ọnọdụ this boy wee wute m so much, ịtago, and as na ya na-agwa m that thing na amụ ya na ahụ adịrị ya, and na asị na onwe ihe mee that woman ya ya abatawo because na ya dị broke na ọkọrọ ya ka onye ya ebite. Ọnọdụ this guy wee wute m so much. So mgbe m na-eme midnight, m na-emebe every night, so I have to bring his petition, that is up mkpa ya before the altar. Na mgbe m na-ekpezi ekpere anwa, ozi m nwetalụ n'ime that midnight, mka ana m anọ ọnọdụ abalị every 3 a.m. Then mgbe m na-anọzi ya, they wee sị m kere ihe kpatara na m mee that no personal devotion m na-eme every 9 days, m mee ya extend, as in m accept ka ndị mmadụ na-achọ m. Ihe nji agwa gị na ndị bụ a na-agwa gị ha n'obodo oyibo, ọ kọrọ ya ka ụdọ ya ebito, nwa ọkwụdo ego ọ ga-eji rụọ ọrụ mmụọ, ego ọ ga-eji gbaa afọ nwere ọdụ, ịghọtara ya. So nwee sị kere ihe a ga-eme ndị ọnọdụ ha dị etu a, ndị ọ kọrọ ka onye ha ya ebite. Ihe a gwara m bụ m mee ya ka ndị mmadụ na-ajọ ya with their prayer request, whatever the person can add, send as ihe sadaka, ihe a ga-ejikọta whether ma ọ bụ ihe a ga-ejikọta incense, candle or whatever, or ihe sadaka a ga-egota wee nye ndị mmadụ bọsị aga aka whatever ọ bụ na onye nwere. I should make it open ka ọ gharazi ịbụ sọsọ mụnwa, maka mgbe ihe na-eme bụ sọ mụnwa na-eji aka m dewe my personal petitions before the altar, then na-ekpezi ekpere anwa na-anọ ọnọdụ anwa for 9 days. After 9 days, egorozie m ihe ọnụ na-eri on my own. It could be biscuits, it could be minerals, it could be whatever, it could even be ọkụkọ sie nri asaraka ka ndị mmadụ on my own. So asị mmezi expand ka ndị mmadụ join bịa na ya. So etu a ka expand anyị meziri ndị mmadụ join bịa na ya. I made 14 days. I would make 14 days, from 14 days to 21 till now 1 month. Because ndị mmadụ na join at every interval. Ụfọdụ na join maybe mgbe onye a ji wee nụ maka ya. Ịghọtara ya? So we brought a monthly ritual I name now. On can you go na agụba mgbe anyị ji bido no 4 years plus now. So I just that guy believe in me, honor this guy. That guy is why I ritual today. And as I can tell you now, last time about Nigeria ever, and things bido dey change here. So mgbe ụfọdụ iwere ike na-asị na emekọ na inwere ego. Ọ bụrụ na ike inwere ego, ike ekpere ga-adị gị. Yes. Apart that kind of bianwa then a village bono, yes, I believe in a better kid in a better kid in Aja. Makana a better a key, a chuaja be key. On what problem you gain where you need it. Get a can nekumakia, or Macanon or Dranwa. Or call them who tell them so much. Can you wear Obi a memo? Can you wear what you're working as a prayer point? Without Yaman on where a man amoja to that extent. But however, when things began to turn around, Nimago, on what is your okay, before now, we're born over the Lord over the Broga Choya, on wake of here, Monwake Mabana, man, all years on Andagacho. Before you know it will secure all Kita is working. Eh? Other Holland now, but to get a can Kumakia. He had not check while ago, eh? They got no be a better mother than Metal. Oh, be a better game, Maggie. Abroad a mother of Bia, or for Bia. You wake a middle home, Iko. I can tell you, I want to tell them mother where they came piano. Where they go. I want last year, somebody in our Lord would send them ego Christmas, ego rice, or go 1 million something. I have to use that money, go to rice, can them mother. You got there? No matter it, you got a be a better mother, but will be a better mother, Emerogi. It may we present their problems. A man or to it can be fasting, it can even be aja on their behalf without even them knowing. Like in the children of the temple, I want die without even them knowing. That is how it should be. So naturally, ordinary making a bro no by media, but if one will be a better madu. Yes, no they make it to mmadụ na awụfụ mmadụ ma ọ akwa mmadụ na ebe na-emetụ n'obi ọ ga-eme ịchọwa kere solution kere ka a ga-esi mee onye a ọ bụrụ na ọ si ekpere na-erote onye a na-ekpere is something ọ na-eme gị etu a ịgbakwana nkịtị one of the signs
ya bụ ọnwa ajụjụ inwe na ya chat kwa na WhatsApp 08057837672. Let us pray. Ekwere m na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi lụwuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu Oke Premier be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị